ihe nchọrọ ịgwa nwaanyị, ọ bụrụ na ị dị single ebe a, ọ bụrụ na ị dị single ebe a, and onye gị na na-eme mmekọ, onye gị na na-ayị oyi, onye gị na na-ayị oyi, and ịma Hello, Chisom. sorry. And ịma na o nwere these signs, ịma na ị na-adoubt, ngwa gị eziokwu, ọnya bụ red flag na for red flag. Ifo ya, ị na-afịa kịta, mana ị na-achọ ka ị minimize ya this red flag. Ị na-achọ ka ị subdue ya, ọ matachaghọ, o nwere ego, ọ tall dark and handsome, n'enu 6 feet nwa, o nwere 6 parts, o nwere ego. Mana ịma na ihe gbasara oge nwa, ọ dị take ya personal. Ọ da carry your matter for head. Ị ka nọrọ gbawa. Ya ma adọm na-asị m nwaanyị, first thing ya achọ bụ nwoke nwere ego. Mba, ihe na-eme na marriage karịa ego. Gị na nwoke ya emecha akpata ego ahụ. Bible say, who findeth a wife, findeth a good. Unya akpata ya ma ọ bụ na bụ the focus. So ọ bụrụ na ị nọ na relationship, na for these symptoms, gbawa, you deserve better. And sometimes, ihe na-emekwa na ụmụ nwaanyị ada afọ ya bụ we lack self-esteem. We lack respect for ourselves. You lack regard for, you don't have values. So you minimize your values, you minimize yourself so that ụfọdụ dị desperate, anyhow, otu ọbụla o si bịa, ngwa. I'm 35 years. Hey, onye ndị nọ na-ege n'ụtụtụ a. Adị m 31. I can I start again. I'm na onye anyị go for 2 years. Guess what? Okay, ị ka na-ebido. Akwa ị na-ebe ị ga-ebe ya for life. And ị ka ya apụta. Ị pụta ha, ị ga-ebe counseling kwụ ụgwọ double. Ụmụ adịkwa asị ụmụ nwaanyị pụta na marriage ha. Ị ga-abịa kwụ ụgwọ counseling. So why not start now? Why not be logical? Open your eyes. Even if you are praying. I say I'm praying. I cover now with spirituality. Be logical. Look out for these signs. They will not settle for less. Advice for Biko. Balosopowa. Then open na marriage. Advice for nwoke obuna na eba. Step up. Grow up. Mature. And in the kwano, oto ase ebu weight. Ina ebu weight. Ina kiwe slim mo. Kiwe. Ina exercise. Ina first 10 reps. 20 reps. Oto ase exercise this maturity. Obi man kunyita ata ase anu go me fa ngwa ozugbo. You gotta mature. You gotta work on yourself on a daily basis. On your daily basis, when these situations arise, you want to do better. Tata, okay, tata, I'm trying to man shout. Can you go to my aunt? Why if you I don't know, I ban kata. If I say I was in kata, if you again try one try before you marry a peace and now batana your home. Peace. If na one ya na tego, you're not because now I don't know you go to try it. As if I'm on my taba. These are the symptoms, these are the signs. Peace, batawana, marriage and divorce and reduce. Divorce and reduce. Oh, you working on a marriage, it's time to grow up, do better. Oboro say ego, ibata, and nenye if any nego miyamoto, gorianka, manoda appreciate it. You calm down and listen. Kefe bi ya nwanya na asigi no cho ni dege yanti ni did they take correction? Either apologize. Apology about the obi jiko ge na apology. You can never accept any wrong. Cheyaria ma cheyaria. So ndị a na-akpọta ha apịawa nwaanyị azụ, ha apịawa di ha azụ. Ka ihe nwoke ga-eji mata nwaanyị wụ na onye a red flag. And ịkpọta ya na ọ ga-apịawa gị azụ ma ọ na ọ ga-eme gị ịwa. Ka sign wụ na onye a ga-eme thank you Genesis. Ọ ga-eme nwoke ịwa biko. And they achọpụtara na ndị na-aka apịawa nwoke azụ ụmụ nwaanyị ndị a tiri eti. Ndị na-aka apịawa nwoke azụ. Ndị na-etinyekwa eti na-apịawa azụ, beti percentage ka apịawa azụ na-awụkarị ndị tiri eti. So ka sign ụmụ nwoke a kwesịrị ị na-ahụ. First of all, ihe nchọgodo ịgwa ụmụ nwoke na-ebe a bụ na ma nwaanyị maturity abụrụ by age. Maturity abụrụ by elugom 25, enigom inu nwaanyị. Maturity abụrụ by age mostly because ndị mmadụ na-eche na maturity bụ by age. Okay, but as if olugo gị nwaanyị, ofu nwaanyị, or say, hey, this girl fine, this girl beautiful.
beauty ga attract gị. Beauty ga attract gị. Mana kwa ịma, ịnụta nwaanyị dị emotionally immature. Ịnụta nwaanyị dị emotionally immature. Ị ga na-ebe akwa n'ụlọ. She will drain you. Ọ ga-asọ ọkụ ọbara gị. Enwere onye dị perfect. But ọ bụrụ na ị ma na enwe some of these imperfections anyị na-ekwu maka ya, ma nwaanyị ma nwoke, you can work on yourself. Nwa na ebe a na-ekwu ya, I'm not pụta na-ekwu ya. Ọ bụrụ na abụ a woman of bad character. I've had bad character. Ebe nto, mama m na-agwa that's a dimba. So afọ m ya. And then chekwa na ma like, mama m mekwa ihe mpụtakwa na-agwa di m okwu otu ahụ. Same when bad character. So na-agwa ụmụ nwaanyị okwu, na-agwakwa ha from experience. So. And guess what? When bad character, mana agwazi m onwe m sị m ka ịma ọnụ ma chọchọ mma I work on it. And I started working on it. So for ụmụ nwaanyị, ka m face ụmụ nwaanyị kịta. And then maybe bido na igwu ụmụ nwoke. Ifu nwaanyị, enena so mma nwaanyị. Enena so mma nwaanyị. Enwe signs ị ga-enanya. Mana nji like ụmụ nwoke. Nji like ụmụ nwoke. Ụmụ nwoke adịghị take nonsense. They are logical. Ikwe ya ekwuta ata. Ha ye bia wo ọsọ kịta jeme ya. Ha man ya ekwucha ife akịta anụ. In fact, ọ bụ na onwe girlfriend na-eme ife ha si ya ngwa si n'ụlọ pụọ. Ụmụ nwoke the logical. So ha na-ege ntị. Ụmụ nwaanyị adịghị ekwe ekwe. Ịgwachagodi ha ejemekwa ihe ha chọrọ ime. So for a man, beauty can attract, but emotional maturity, ọ bụrụ na ọ nwere oge drain gị. See if nwaanyị first of all, ofiye ha na-ekwu sense. Nwaanyị ị na-achọ ịnụ anụ, onwe ife menụ, o dey regulate emotion ya. Ka mbido I'm not like ibido na emotion because ọ nwe na-ebe na marriage be na-ese okwu. O dey regulate onwe ya. Onwe ife mere otu a. Pio! Ofe, ọgba ka akpị. O dey regulate onwe ya. Ọ na-react out of impulse. O dey regulate onwe ya. O da think. Ọ na-act before think ya. Ọ na-act before and ọkwa fine girls ka anyị na-ekwu okwu ya. Adịma anọ ka m ebe bash ụmụ nwaanyị mana ụmụ nwaanyị need igwe eziokwu ịma eziokwu. Ifu nwaanyị ihe ọbụla gịnị na-akpa nkata ọ na-achọ ka ọ react ya. Ọ na-achọ ka ụda na ka ịghọta ihe a na-ekwu. Reaction can be obewe akwa. Asị ụmụ nwaanyị kwụsị nonsense akwa kwuo okwu kpa nkata. Obewe akwa o mee mood swing ka iwe mere ebere ka o wee manipulate gị. Ọgba nkịtị silence gbawa. Ọ bụ na ị ka na ayọ ịgbawa maka na marriage ọ ya aka njọ. Ọ ya aka njọ. Ọ chọọ ka ịzụ ya afụ ya bata na marriage ọ dịka ị na-azụ nwaanyị. Ọ dịka ị na-azụ nwaanyị. If na relationship and ifo ya, ịgwa gị eziokwu ifo ya. Isi no love. Obere ifo obere ọ ma ndekwa correction ọ mịa afụgo ụmụ nwaanyị dị otu ahụ. Asịgo ụmụ nwaanyị kwụsị ibe akwa ka ife a na-ekwu maka ya kpa nkata ka ghọta. Asịrọ m gị mewe ka m ghọta a man can do, a woman can do. Mana dị too logical. Kpa nkata. Ọ bụrụ ibe nwe. Ma another side ihe ahụ ekwukwa na nwoke dịkwa na nwaanyị. Ị ga-afụ nwaanyị ọ dị ekwetekwa na ọ dị wrong. Ihe ọ bụla ekwu onye blame ya on someone else. Anyị kwukwara na nwoke and ọ dị na nwaanyị. Oge blame gị. Onweghị ebe ọ dị wrong. Onwe ihe ọ bụla eme onye nwa bụ the bad guy. Ị ga-afụ ya ụdị nwaanyị ahụ in 3 months o date go 4 men. Ọ pụta na-achọ counseling ịjụọ ya ka ife menụ. Bido na first man or wash ya down. Second man or wash. Ị na-egezi ntị ka enu ka ife ime na this relationship. I'm a saint. I'm holy. O dey take blame. Onweghị ya asinata no yo me dị njọ. Ọ dịrọ mma. Ọ bụ na ịbụ nwaanyị na because sometimes in our life you have to be introspective. Nene ndụ gị. Ka ife anyị na-ajọ chiki godi ajụnye ike by na that relationship. Ka ife na-eme gị. Ka ife bụ the fault in your life that na in date go 5 men in 3 months and don't have be the fault. I think I'm ashamed na marriage man. It's na first marriage pụta. I check you no way if contribute to my marriage you fail. We have to be asking ourselves question. As a woman, John Duga about the man to Jake work a counselor draw gajojo. Kichi ife na-eme gị. We can borrow from your background. We can borrow from your environment. When you did wrong, when he accept to blame. If something goes wrong, you are talking you say twist here. Paint you about the bad person. They never own their action. And not in a relationship. If you a manoria, even a marriage or man or kanjo.
If Neko yes Nekoku, you made me act like this, you made me do this, you made me shout, you made me, you. If you didn't do this now, but will I do it? It's because you do this. That is why I always pointing finger. May God help us. Or maybe not feel it wrong. Even when they the right, him and the wrong, or not feel it wrong. He didn't have a bad character. Come on, he didn't have a character problem. Or demon. Or is a character problem. Is a character problem. Ufiye kwa indeku na nwoke ka indeku na nwanyi. Mana the only difference is na enwe ka umu nwanyi si emezia. Nwe ka umu nwoke si emia. Okay, ma iya eku no fodo umu nwoke ada a handle tough conversation. Otu aka odikwa na nwanyi. Anytime if nwanyi, anytime icho ka gini akpa nkata o explode o na anger. O obido bewa akwa kwa ekubu ye. Obido bewa akwa. O explode o. Why are you talking to me like that? My papa never come to me. Enwere ihe m chiri igosi gị. Ngosi gị ya ga-egwa m whether ihe owe useless lifestyle ka owe normal lifestyle, because for us ụmụ nwoke Igbo anyị nwere culture. Odiri life a we very useless lifestyle. Ọ ngosi gị ya ka m hapụ igosi. Gosi m. Okay, ngwa watch what I will show you. Hold on. Ndị mmadụ like ihe a na-ekiri ekiri. Watch. Na-elegodi. Ọkpọ nwunye ya gaa na mmiri na-ele, just na-ele ịhụnanya, just ha na-enwe fun. So this thing ị hụrụ now, achọrọ m ka anyị ma analyze okwu. Ihe ọwụ a very useless lifestyle as nwoke, ka ọwụ na ihe awụ ihe nwoke lụrụ nwaanyị kwesịrị ya gụrụ ya kpọrọ nwunye gaa vacation, ha ga-nwe this kind of fun. Because anụrụ m that na obodo oyibo onye ọbụla bịara na-eme ụdịrị ihe onye ahụ abagara onwe ya uru. True of us, eziokwu. Chukwumere ije isi ndị mmadụ enwe na anwere. Anyị aga holiday a ga-enwe anwere ụfọdụ mana ụfọdụ adịbara tinye content. Ihe ejizi eme content kịta. Ihe ejizi eme content kịta. Agwaghị gị content, ihe m gwara gị these things m gosiri gị na ọ kwesịrị nwoke gụrụ kpọrọ nwunye gaa vacation, gaa na beach, gaa ha aga nwere onwe ha fun. Mba, nwoke na nwaanyị ga-enwe aṅụrị, di na nwunye ya eje nwe aṅụrị. Ha ga-eje nwe aṅụrị. Ọzi imetazi aṅụrị yiri panta igosi ya n'ilo. Ụfọdụ ana m enweta report na enwere ụfọdụ ndị na-enwebe this kind of fun, ma ụmụ nwoke ma nwaanyị. Nwunye ha na-ekwe eme accept ịga fun, di ha na-ekwe eme accept ịga vacation with them. That's the ihe these things. Nwaanyị ọ na-ahụ red flag, ụmụ people ọ na-ahụ this red flag ebe their spouse nọ. Mba, chere, ọ dịkwa mkpa inwe aṅụrị n'eziokwu. Ọ bụkwa na ụfọdụ ji ego ịga holiday jee Morocco, jee ọkwa ịghọta, mana ọ dị mma for ezinụlọ ị na-thrive, especially mba, ihe m kwughị dị for ndị ka nọ diaspora, ndị ji ego vacation, ọwụ ndị na-ejighị ego. Mgbe ọ dị na mma na ọ na-eje nwee na aṅụrị dị na mma na aṅụrị dị mma, mụnwa na-ejekwa ya nwee. Ọ bụgodị na emeji ego nke nnukwu, ije n'akụkụ, o nwere ije nearby city, ịghọta ije nearby city, jee ọ bụrụ na ị nọ na ije ọ bụrụ London, ije negharị anya. Mgbe ọ dị mma inwe aṅụrị, ọ dị mma especially for family, because ọlụ a na-alụkwa na ịlụkata kemgbe oge ebi. Anọ m UK and ama m ka anyị si alụ ọrụ ebe a, anyị dakwa 12 hours straight, mana ọ nọ ije ego gị libinata, because ịmahụ mgbe ndị mmadụ na-ada anwụ at 30, ịmahụ mgbe ọnwụ na-abịa. So mụnwa abụkwa m ihe eri ego gị, mana the only thing bụ na ị ga-apịka onwe gị ọfụma. Ụfọdụ emebe ihe ha kwesịrị ime, investment ha kwesịrị ime, ịghọta, ịchọ ka igosikwa onwe gị, ịghọta, but ihe eri ego gị na ọ na-ekpechapụta plan no vacation with nwunye gị ma with di gị. Ọ dị mkpa na ọ na-eme obi aṅụrị na-ebute ọ dị mma mụnwa sị na ọ dị mma, mụnwa adịghị against it. Ị na ọ na-ekpe. Okay, some people now say that na ewe nurse, not you, but at least you get some information, being that you a relationship therapist, okay? A relationship coach, counselor, counseling. Okay. You chere ejoge that na always you na some people go along, whether wunde na na nurse, healthcare, or wunde na construction company, ma wunde na production company. Always you na some people go along. Ha nwere 2 husband, some nwere 2 wife. Anụrụ na enwere onye si na enwere ụmụ nwoke ndị ụkwụ onye niile, enwere some ụmụ nwoke wụ rent chụrụ ụlọ aside,
ha na enyi ahụ ha na side chick agbakọ aka na UK rent ụlọ aside. Nwoke gwa nwunye ya ka ọ gaa n'ụlọ night shift, ọ gbado ya sị my wife akwa ma na-aza kọlụ n'ọrụ, ọ gbanyụrụ onwe ya phone ya gaa na that rented house ha na side chick gwodocha. Tomorrow morning ya bata mee ka ya bata ya eme otu na this work is very hectic. It's very hectic. Ọ eziokwu na enweghị and ụmụ nwaanyị anụkwara m na ụfọdụ ụmụ nwaanyị na-eme ha bịarute ha gaa na ke di ha hapụ di ha dịka ha gọrọ ọrụ gaa na ke one young bobo na ke one dude a na-ama ha isi na bed. Ọ eziokwu nke bụ eziokwu bụ ka ọwụ no evidence no reality. Mba, ọ na-eme. Okay. Abaghị uru na anyị na-asị ya asị ka anyị ọ na-eme afụgodi m onye ejidere ejide ọ na-eme. Chere ịhụ na onye egidere nwoke ka egidere ka nwaanyị ka egidere? Nwaanyị ka ejidere. Nwaanyị onye serial ka onye Somali. Asị m gị kpọọ steeti akpọrọ steeti onye ojii amaghị m onye bụ onye ojii mana ma nwaanyị ma nwoke na-agbanye lokete ebe na-apụtasị na ụmụ nwoke ka agba ụmụ nwaanyị ma nwoke nọ na ya ma nwaanyị nọ na ya na-agba and nshi ọkụkwa gị ime ekiche ya wụrụ na imego ya before codedly my sister send ya request ya wụrụ na imego ya mgbe ị nọ na ọgwụgwụ gị nwaka mmiri ya wụrụ na imego ya my brother or my sister send ya request bịa gwa anyị format iji mee ya ma mechaa ya chigharịa. You can send request. Ma nwoke ma nwaanyị nọ ya na-eme ha nchasa na this immaturity anyị na-ekwu maka ya and they nwekwa like enweghị ikwu ime na chegharịa. Ọ bụrụ na onwe ndị na-eme mistake onwe ndị ga-eme mistake onwe na-akpọ mistake because counsel go on people fụ na ọ bụrụ na mistake na ọ mahụ mgbe o ji hazie nọ mgbe anyị afọ si onwe ya ihe made wrong and I will never ever do it. Onwe ndị dị otu ahụ onya ka ya afụ nwaanyị ọsị nwoke ọsị na ọ nọ with di ya cheat mana ha edozigo ọ na-eme ya ma ụfọdụ ji edozi o mana onwe ndị bụ this is their lifestyle, they are intentionally living in this life and they are bragging about it. So ije cheating ọ dị mansị na ọ dị ha na ka ya pesi asị na anya na-agwa onwe anyị eziokwu ọ dị but maturity requires na ị ga-achịkọ mmụọ gị ịnụgo nwaanyị ịchịkọ mmụọ gị ọ bụrụ na onwe mgbe iji wee tapụ because ị ma na ya ime ya da-agwa onwe ya eziokwu bụ na anyị dị ekweta na onwe ndị mee mistake anyị bụta esi na enwe dịka mistake ọ dị gịwa na-ekwu ụfọdụ na-ekwu ya sef nọ n'ụlọ onye nke ha na-echit ha mana ịpụta fụ mmadụ si gị na ihe anụnwa amakwa m adanye m n'ife a akwa m ajaka m jee ebe ahụ mana ndụ a adịrọ m mma a na-echegharị ọ dị possible and guess what when they pụtasị na all men cheat all women cheat o nwere ụmụ nwoke na-agbabeghị iro ụmụ nwoke chịkọnata mmụọ ha gwa onwe ha eziokwu that apa ego m na marriage a this is a sin, I need to commit to this marriage. Ọ dị ụmụ nwaanyị na-echit be ọ dị and ọ bụ na ị na-ebe a na-eme all men cheat or is a lie. You can get someone that doesn't. I think you don't vouch for your husband. You can be mature enough. To curtail your excesses. I say mado nota a God fearer say ndị ụka niile ịnụta onye ne omego ya kan just God fearing men, God fearing women omego dị ya ọjọọ osi onwe ya ndụ abụkwa ndụ m ogwu onwe eziokwu ihe ya affect enwe ka ititisa ọ ya affect ụmụazị ọ ga affect ịghọta self-discipline very important in marriage. Good morning so cockroach I don't know how to pronounce that. Okay. Let's hear from him. My brother, welcome. Please unmute your mic and talk to us, please. Dalu, good morning. Good morning, man. Okay. So, one night, na right to be honest, na one name Hoha. More nurse, Emegomia, Anum Germany. You got to go. Mo ejogom non compare you got to go piano nwam si mba aka no mu na chere MS ebu ali wulite hajite gi na mba port nwanne
ngwa na-ekwu ama ihe ikwu ga-ewu that na mgbe ahụ ya na ịlụgo nwaanyị gị ikwu nwanne ebe a ya na-ete okwu mana anyị na-ala ikwu eziokwu ya mba ịlụbe nwaanyị data ka ihe mere n'ụwụ that na ị ga-alụ don't worry mgbe ọbụla m ga-eme matchmaking ịbịa ihe m chere ịjụ gị wụ that na gee ntị ihe m chere ịjụ gị wụ that na ka ihe mere n'ụwụ na amasị ụfọdụ ụmụ nwaanyị na-agba n'iro bete enwe nwoke na-apụta nso ọ na-ata nwaanyị ọ taala one of those women enwe onye na-ekwu na onye ngwa chere onye ahụ ịpịara non-compete ọwụ single girl. Of course. Ngwala anya anụrụ m that na ndị na-eri non-compete nwaanyị ọbụla na-eri non-compete na-awụkarị gee ntị statistically said I'm sorry m pretend ya ka m kwuo ihe nọ m n'obi m pretend ya ka m kwuo ihe nọ m n'obi okay statistically proven 80% of ụmụ nwaanyị na-eri non-compete na-awụkarị ndị dị married. Ụmụ gee ntị nna agwa asị gị n'ọfa ncha majority ụmụ nwaanyị na-eri n'ụlọ ọrụ ha nọrọ n'ụlọ ọrụ ha akọchara ọ na-awụkarị ndị dị married. I'm sorry but ọwụkwụ ụmụ nwaanyị niile dị married nwa egeela ọbụla dị single kwụrụ ndị single she hardly riela ọrụ non-compete. Ọ ga-achọ ka gị na ya gaa na hotel ọ ka ị gaa n'ụlọ ya ọ ka ọ bịa na be gị. Ihe m gwara gị you might disagree but I have reason for saying this my brother. Yeah, of course I disagree. And Emunaro also na ndị 20% ihe ikwu nwere ike ịbụ eziokwu na 80-20. Ịghọtago? But na that time mụ na nwa na-edate ịghọtago Emuna na-edate the guy bụ Madagascar. Ịghọtago na Minsk actually Madagascar South Africa ịghọtago na onye nke ọzọ ahụ otego mụ na ya na-agba nọ na-enye m nsogbu ịghọtago ruo nwanne nna nwanne mgbe onye nke ahụ sị nna na mmụọ nwere night shift na mmụọ eje ịrụ ọrụ gbaa egwu m ọjụlụ enweghị kamera ọ makwa enwedeghị kamera gịnị it's not allowed itinye kamera. Anụrụ m na enwe kamera ewere enwere akpa ndị a maa ya tee ya ihere ka mba ma ọ supaglu mapaga ya epicha ọhụụ adọpụkwa ya na ama mma wee dịka kamera ihe mma na mmụọ na onwe m ihe Chisom kwuru ihe okwu bụ eziokwu but o tekiri gị time ịdịkwanụ comfortable emekwere na enjoy ihe piom anụrụ m na ya ka ụtọ si a ga na-ewere ife ọma ọsọ ofe onugbu ka ihe na-eri irichara onugbu irichara egusi irichara ọkụrụ irichara ọha ihe egbuzi onwe gị ọra asọmoyi ahụ ihe egbo eziokwu nwanne ka m gwa gị chere ka okwusi ya eziokwu guy 90% of ụmụ nwoke 95% of us nwanne anyị na-ewere ife ọma anyị hapụ ihe a na-eme a na-asị nna ha asị nwanne nwoke sị gị nna ha nọ by the grace of God ọ bụ na nwoke ha na-ewere ife ọma mana ọkwa to be honest with you nwanne anyị ncha niile almost anyị ncha na-ewere ife ọma anyị so no allow any man go to deceive you ọ bụkwa onye ọ na but majority of us na-ewere ife ọma hapụkwa the sense a na-akọtu nwanne ihe ọsọkwa gị debe ọsọ gị na Beyonce nwanne ihe erigide Beyonce nna esi na Beyonce nna ị na-edikwa iri siara nna ka ije were ife ọma gị ịdapụta mana at the end of the day nwa gị bụkwa nwa gị ịghọtago asa gị bụkwa asa gị onye bụ nwunye gị bụkwa mana nwanne nwoke ọ na-asị gị na ọ naghị eri nwanne almost 90% of us na-eri know this and know the truth you go to deceive yourself anyị na-agwa gị opio even nnukwu nwaanyị echi woman asịkwa m na nwoke niile mana nnukwu nwaanyị echi ọjụọ ma ajụ aha nna ya echi mma asị gị nna maaza nwụ gị ajụ aha ọ bụrụ na nsị gị nna na maya echi echi ndị maaza nwụ ya because I don't even trust myself aghọta m onwe m so I wan go trust ihe a na-aga school na ihe a gara school ọ mara ihe ịghọtago ọ dara iberibe ịkọntrol ihe a dị very difficult nwanne abịazi ekwu pinọpịnọ m nọ dị very very sharp isi na ihe ewere ife ọma gị nna nwanne m ewere ife ọma m nghọtago but at the end of the day asa gị bụ asa gị nwunye gị bụ nwunye gị mana a ga na-ewere ife ọma that one na sure ịghọtago so no allow anybody go to deceive you now why all of them they get all this heartbreak because man don't tell you wetin you want here it's good make you know the truth nwaanyị kwesịrị ịma the truth chere kwechiri na nna ife happen so that o mee obi agha agbawa gị so make we no dey deceive ourselves because nwoke na-alike nwaanyị ihe ọchị ịnụ ịghọtago because the worst thing ihe eme gasị nwoke epụta na-apịa nwaanyị na-agwa ya everything
na-agwa ya the truth nwanne ngo ịgwa nwaanyị eziokwu hapụ gị nwa na mmekọta nwaanyị eziokwu especially nwaanyị ị na-achụ ọfụ si ya nna adịkwa ihe na-eme ka ndụ gị nna ingo living nna akọnji ga-eme gị arụ na ị ga-atụ asị adịta the truth. But enwere ụmụ nwoke dị faithful ha na-eji ike agba n'iru gee ntị ụfọdụ ụmụ nwoke gee ntị nwanne atọn wule banku chere ka m kwucha ụfọdụ ụmụ nwoke chere gị gbadatala the warmer ihe m chere ịgwa gị wụ that na enwere ụmụ nwoke na-agba n'iro as a result of agwa ọjọọ nwunye ha na-akpa ha. Gee ntị, enwekwara ụmụ nwoke na-agba n'iro as a result of nature, ihe ahụ dị aji, ihe a hereditary. Ọwụ ụmụ nwoke niile ka enwere family a na-akpọ ukwu nnu, enwere family wụ na ụmụ nwoke nọ dị a na-ewumanize, eji mara ha womanizer, ha na-ewumanize, ọ dị n'ọbara. Enwekwara ụmụ nwoke na-agba n'iro as a result of konji. So mgbe ọbụla ị hụrụ nwoke gbaga n'iro and ọ nwoke ji nwaanyị, ịsaida na nwunye ya awụ spek ya, ọ nwunye ya na-akpa ya agwa ọjọọ, ọ ya wụrụ na nwoke ahụ na ọkọnji na-ata ya onweghị nwaanyị, ọ ya wụrụ na famili ya wụ ndị ukwu nnu, azin famili ha ihe awụ ihe dị n'agbụrụ, enwe ha na-asị ndị dị n'agbụrụ. Gee ntị, ya wụrụ dat na enwe nwaanyị ya wụrụ ihe ị chọrọ and nwaanyị gị lee anya kọnjita gị gakwuru nwunye gị pịa ya ọhụ nyụpụ, ka ihe ọzọ iji afindizi nwaanyị ọzọ ga-awụ ya wụrụzie nwaanyị ọzọ wụ ihe ga-enye gị ihe ga-akị ọgda kọnji ebe nwaanyị gị dị ready to give you. Nwanne, like you said, number one, I agree with you. Ọ bụkwa onye ọ na-eweli ife ọba ịghọtago. Mba ọhịa m jesi gị dat na ya wụrụ dat na ị nwere nwaanyị wụ ezigbo mmadụ and ị na-anya ọ ga-enye gị beta onye ọzọ na-agụ gị agụrụ mana nọ ihe dị gị n'ọbara, mana na ozike dị n'abụrụ. Enwere abụrụ na-achụ nwaanyị, nwe ofu nwaanyị a na-abachara ha na like test nke ahụ abụrụ. So mana ejikwele ya, ihe m ji mee ya class by class ka m differentiate, onye ejikwele ya tọnyeziere nwoke niile. Enwere nwoke ga-anụ 1 month ya na-arahụ nwaanyị ọ ga-adị comfortable, ahụ ga na-agba ya kịtịkịtị. Mana enwere nwoke wụdat na ọ ga-anọ before nwaanyị agụ onye iro, o nwere ike ịpịa 5 months 6 months before nwaanyị agụwa ya agụrụ. So ọ gaghị hụ na ihe niile si n'ahụ. Amami ghọtara ebe m si aga. I get you. Enwere a lot of factors na-epush nwoke, just like you said. You get to go. Environment, ebe mmadụ to, the kind of friends you mingle with, what you do. And enwere ihe ọzọ m ga-ekwu. Enwere one secret thing m ga-ekwu, many people ama. Otu onye si tapuo, ịma ihe wụ tapuo wụ disvirginal. Otu onye si disvirginal, the caliber of the method onye si tapuo, would be it nwoke be it nwaanyị, and the age range of onye tapuru onye ahụ and the pattern onye disvirginal ga-determine his behavioral pattern sexually. Nna agwa gị eziokwu, ma ebe nwoke nọ. Gee ntị, nna agwa gị eziokwu, bete ihe awụ ihe ịma pepa a na-alaiki ịpụta na social media bịa kwuo eziokwu. Most of ụmụ nwoke ụmụ nwaanyị wụ mgbe ha dị 17, ndị disvirgin ha wụ ụmụ nwoke dị 50 45. Datin ga-eme ha hụ ndị ga na-aba ha anya wụ ụmụ nwoke dị far older than them. Ihe m gwara gị gee ntị, ihe m gwara gị wụ pịọ. Ihe niile awụcha ya na imere psychology na school aga na-akụzichara gị ihe ndị ihe m gwara gị wụ pịọ. Ọ na-esocha environment na-ereshapecha mmadụ ụdịrị ihe mụ. Enwere ebe ị ga-anọ, enwere angle ị ga-anọ. Le anya ndị na-agba ahịhịa, gee ntị, ụmụ nwoke ndị a na-agba mkpụrụ mmiri na-agba ọgwụ dị iche iche, ha nwere ike ịnụ 4 months ha arabe nwaanyị. Ihe m gwara gị, yes, many guys na-agba ihe social media. Gee ntị, ụmụ nwoke ndị a dị too soft and petty, ọha nwawo ndị konji na every 5 minutes ha chere ịnyụ. Ụmụ nwoke ndị nụ ọha dị, ụmụ nwoke na-agba na enwere ndị achọ ihe a social media achọ m ị na-akpọ ya, ama m otu m si ekwu ya n'Igbo. Anọ na with hardcore guys, anụgo with so many hardcore guys. Ị na-echere ha nna nwaanyị na-agụ gị agụrụ, ha si gaa ị na-Jones. Ihe a na-echewe ebe ha ga-aga zụrụ ahịhịa, gaa ṅụọ ahịhịa si Igbo ṅụọ ahịhịa. Ha enweghị time. Ihe m na-agwa gị the fact, ụmụ nwoke ndị lover boy ahụ ndị konji na-ata 247. Nwanne konji nwere ike onye ọbụla. Amaghị isi otu statistics go.
nwee ike nwanne ito onye duto ọbụla ngwa chere ihe mere iji ekwugo ewu ihe ichega echiche from angle of the ebe anyị na-achọ caliber of men mba ọwa ebe m na-achọ m na-agwa gị eziokwu m na-agwa gị ama m ị nọ na with different kind of guy m gwara gị na enwere men wụ that na ọwụ na ha ọwụ good people ọwụ na ha ojike ego ọwụ na ha wụ ezigbo mmadụ ha nwere ike nwee their own crowns nwee their own flaws as nwoke bet ihe na-aba ha n'isi ị na-akọrọ ha akụkọ ọtọ na agụgị ha na-agọrọ gị akọ gaa nye m igbo m agụ nna ga zụtara m ihe a ka m ịghọtago ihe mmiri ihe m gwara gị ọ dị na-ekwu na ọha ncha most of the ọ bụrụ ha ncha because amagoro men ha na-esewa gba ha na-esewa nnọọ ha na-achọ the next available nwa ya nọ n'akụ ọ bụrụ ha ncha isi m na men na-esewa na ndị na-agba mkpụrụ mmiri na most of them na I disagree with you that side ịghọtago mana inwe ike isi m some because onye ọna na-esewa nwere reaction ọ na-enweta ma o sewa enwe ndị eme ha sewa ha na-alaike ịjụrụ jos n'ọrụ onwe ha chọrọ ya na mmadụ ikwu okwu nwe ndị eme ha sewa ha chọba ya na ya na-anụ ọgụ gba aka ha akpawa agara nwe ndị eme ha sawa konji mgbe aka konji na-abịa wee so onye ọna nwere reaction ya aka ntị gị na mmadụ disagree mgbe ị na-asị na most of them ọ bụrụ most of ịmakwa influence isewa na-enye mmadụ ọ ga-ebupụta the beast in you majority of the time bupụta ihe na eme ụmụ ọ na iji anya gị ndị na-esewa na-asịwata aja kọmiti crime ha je kpaa mmadụ ma mee nka ọ ga ntị gị na mmadụ disagree eziokwu dị na ihe na-ekwu somehow but isi na majority ma statistics i nyere m I disagree somehow. Okay, if so ihe mean with that na so many guys na-epi ha na-epi if Chisom ga-echere go the Bible come to you. So many guys na-epi I'm going to example na nsewa because mụ na-esewa but ị ga ma m pịara gị ma ọ bụ inweta mba kunkum nwee ike ịma ịbịagodi ma asị nwee dị ike ịma beti nwanne onye kwu eziokwu bọsas ya ga-efu mgbe ụfọdụ ịgbakwa gị eziokwu ọwụkwa ụmụ nwoke niile be majority of men mgbe ụfọdụ ọtọ ọzọ na-agụ ha agụrụ aside from ihe ha nwere ọwụ ha niile ọwụkwa ụmụ nwoke niile majority mgbe ụfọdụ ha na-afantasize ka ha ọwụ na mebi nwaanyị a ha chịrị ịta na ọka nwunye ha ma ọwụ ha ga-ahapụ nwunye ha but ha ga-achọ ka ha test to ka ha nụ different ringing tone ka ha nụ different pattern different the thing be say this other gender they don't understand them ị na-akọ n'elu a na-akọ na ịmana enweghị mfo na comment section eziokwu na I'm not ekwesịghị ime na comment section but once in a while enwere ụmụ nwaanyị si that na ha chọpụta na di ha bịa nwe weda mindset na mgbe ụfọdụ ọtọ ọzọ na-agụ ha agụrụ rather than what they have in the home na ka di ha na-eche nwaanyị ọzọ ka ha ga-eche nwoke ọzọ enwere in fact ụfọdụ ụmụ nwaanyị ga-ekwu ya boldly na-ekwu ya n'ihu disiri di ha gbaa n'iro ha mata na ha ga-echeat gwụra if my husband cheat I will cheat back njọ ya si that na enwere nwoke iji cheat back ya si Chineke na-achọ ya achọ n'oge cheat ewute onye ka dị di ya mma so nwaanyị ọbụla kwuru odorokwu ahụ ka ihe ị hụtara na that statement if my husband cheat I will cheat back. Nah, the thing be say, to be honest with you, all work about the architect of the problem in this kind of thing. You got to go because upon one, you know why I'm more dignious now. Anything will happen, may happen. What video, yeah? You got to go. You don't be take them again. Now why in don't say okay, I see be like this, or many to happen. But at the end of the day, why you take question or one abu go work away beneath, especially in Nigeria, in that part of the world. Work away getting this not just you lose. Because one you pick another one also very very easy. Carry one you pick another one cause especially one mugro. And the second thing na talk you kubuna. Na happen dia or whatever because no cheating. Guarantee you when no he na-eje no to save. No guarantee you when no onye oza he na-eje gwa mo aga na akụghị ihe. Bụ worse than nke ha. So I can do na-ekwu see the devil you know is better than the angel you don't know. I can know before you na-eje mo but everything no be that this thing fit happen. Na most of my guys when I na argument say guy Abum the kind of person will be say I dey talk with no fact how life be fact either positive happen or negative. No the reason say everything go be positive the way you want them. Say you must happen. Nine. You know that happen like that. If you think say this thing will happen like this, at the end of the day it happen like this. It got the big question, but at the end of the day, what we are praying for, wish of everybody in the call walk
but it might still not work. So Bruno Bina, only in a date, money na shit can happen. This other gender had they just did direct like this. Pierre, most of them are like this. To the extent they know if because Okay. how we go behind the T1 side. You're not appearing na kusi. I believe. Okay. Achọrọ m ịnụ from this. If ikwute okwu phone ga flank ọkọ na-abata ka ọ gị nwa. Megodo mute Chisom ka itinye ọnụ. Nwanne ikwuru ọfụma o. Let me hear from her. Okay. Go a lot of things though. And some of you nkuzirizi. Mana. Ajụjụ ka m chọrọ eju ka m bidoro ajụjụ. Omume anụnwa anyị ji eso cheating. Omume a ka anyị ga-eji wee jee ije mara eje. Omume anụnwa echiche a anyị ji eso cheating, irresponsible behavior and all that. Otu anyị say excuse ye. Onyanwa ka anyị ga-esi wee ije a na-eje na mara eje eteka. Ajụjụ ka m chọrọ ịjụ onye ọbụla na-ege ntị. Because ọ bụkwa na ya chọrọ ịnụ nwaanyị ma ya chọrọ ịnụ di, ọ ka m onwe ihe ome ka nwekwa gị eziokwu ivu ma Bible kwu ya ọ bụrụ iwu because the responsibility of marriage ka nkụ. Mana isi na ị chọrọ ịnụ nwaanyị and ị chọrọ ịnụ nwoke, omume a ka ị ga-eji wee je ije jam ajalụkapụta apụta sị na divorce ka nkụ divorce. Omume a anyị chọrọ ịkọmiti finance we will do together. I chọrọ ime children will do together. Ọ bịa na ịdị responsible. Ama make you no men cheat, women. Omume a ije ka ị ga-eji wee je ije na altar ise I commit to gini. Ụfọdụ adịghị get into ya na commit. I commit to this. Ịpụtazie iwere omume a wee na excuse ma nwaanyị dị ya anụgụkwa m ụmụ ihe sị gị na ụmụ nwaanyị ka echiti ụnụ adị ekwete anụgụ m ụmụ nwaanyị na-echiti and onye ọbụla ka m na-ajụ omume a so gịnị mere ndị marriage and relationship coach like Onunwa Mama Onunwa na-enwe certificate gwa mazi m onye ọbụla certificate and then when last go me a diploma license gụrụ ya okay gịnị mere most of Onunwa wu marriage counselor and ihe a Onunwa na-asị ụmụ nwaanyị na-echiti ugwu now achọrọ m ịma otu unu si enweta ọwụ ụsọ gị nwa so enwekwara other ones na-apụta especially hụ na ụmụ nwaanyị wụ doctor ndị doctor and ndị marriage counselor, these two professional peoples ndị wụ doctor and ndị wụ marriage counselor ha na-asị na so many ụmụ nwaanyị not even some many na-cheat whether the or the wrong but ha na-asị na akwa ịgba men are cheater in nature. Men are ọ na-atọ m ọchị. It's just a careless statement. Men are that means cheating na ụmụ nwoke ke na-agba na social media full ọ dịka ụmụ betuka ụmụ nwaanyị ome ya dị coded, very coded. Ọ ya nọ n'iru ga-eme. Nwaanyị na di ya nwere ike nụrụ otu a ya si ya dadi na-asavụ yiri ya beta ọ mahụ na onye savụ ga yiri last week or last 2 weeks or last 2 months ọ gala nye nwoke ọzọ dọgị sharp. Yes, and the ma nwaanyị ma nwoke nọ na ya ọ ka mma na ibido kịta gwawa onwe gị eziokwu that this is an act of indiscipline. Don't be bragging on it. Guy, a brag is na nwaanyị nọ na ya ikita ịma na ụmụ nwaanyị ada ụmụ nwaanyị na brag is kwa don't be bragging on your irresponsible behavior, lack of indiscipline. If it's a character problem, it's a weakness, you work on it. If they not do divorce ebe niile, what is your plan? Ịchọkwa ụkwa ndị si ụmụ nwaanyị sị nwoke achọrọ ka nwoke na-anọdụ ofu ebe sef ka ya na-agbakọ na fine. Mana commit here na the statement of one wife. I pretend na I'm polygamous, but I'll hide it. I commit here, gabalo omegi. Mana no nwaanyị ka gini abie. I promise him. I cannot say it with my mother. I will not cheat. It's a daily. In my marriage, but infidelity plan. Na check in. Infidelity. Drug na diga bankata. My guy, I'm na odikwa ni lu nwaanyị na-achọ gị fine boy cable. Nwa kwota ande. Fine girl kambo. And na-enwe temptation.
Owe ndị nọ n'ọrụ gị mana otu ịnụ na ụmụ nwoke ịlụgo dị mụọ nwa but some ụmụ nwoke ka na-achụkwa gị otu hello madam you are beautiful ka ife ị na-akọ ife a ndị bet ọwụ ndị Igbo ndị a probably ndị Igbo nọ Pakistan na ya ọka nrụ n'ọrụ but ha ma na ịlụọla di ihe na-akọ mana m anụọla di adịgo m ime 3 times anụọla m di hama this man ma hama mana m ngwa onwe ha eziokwu and digọma ndị ha wụ dị mma na ụfọdụ nọ ọma ụlọ ndị na-adọ necessary ịkpata wee ndị ga-abata nsị ya bịa nwoke nekwa onye ala ịghọta enweghị reason ihe eji na justify cheating you have it's not weakness gị ka ọ bụ because isi na-eme nnụ nwaanyị inwe ike ma mkpa ya weakness ị na-ebi reckless life ịnwụ mmanya mana isi na enwe responsibility dị na marriage enwe responsibility dị na enwe expectations you cannot just be careless ịpụtakwa ị na-ebe divorce ka nkọwa ụmụ nwaanyị bụ ihe bụ bad women ha ada aghọta na ụmụ nwoke kwesịrị na ọchị ka nna achị ha if you tell yourself the truth if you tell yourself imani ya be weakness and you need to work on them you need to put boundaries you need oya na akuze when they bo ya bia sigi ye na ese mu na the more infidelity and nwoke achọ change nwoke so ri nwaanyị bia ikuzi ha enwe some things you put in place enwe some things you put in place ki we na bia infidelity plan ana enwe ya anụrụ m na enwere two type of cheating infidelity and in process cheating anụrụ m na enwere ụmụ nwoke na-eme in the process cheating ka m kọwara gị emotional nwoke na-eme nwaanyị na-eme mba enwere ụmụ nwoke na-echitinu ha ga meetie nwaanyị ọzọ ha chatị nwaanyị ọzọ otu ha si echiti wụ na ya wụrụ na ha wụ Chidimma fidelity plan, not infidelity plan. Okay. Fidelity plan, I mean. Okay. Ha na-apịa nwunye ha ọkụ. Ha were Chidimma with their ex. Ha bịa ha ewuri ihu. Mgbe ha kpọlụ ihu elu Chidimma wụ ihe gaga na their memory. Their ex girlfriend ihe gaga na their memory. Ha eji memory their ex girlfriend. Ha na-recall ya. Ma nwoke ma nwaanyị. Ihe nkwuge na-recall memory their ex na-eji ya. Action hit ge ha action nwunye ha wu ihe hit ge ha but memory boost to get that action wu memory their s that in okwa cheating that in okwa part of cheating or cheating immaturity you can when they na detaching from their past if they na asikwa no ge akwa na iko before no they are channel preaching when they na detaching from their past na ha nụzie di ọ bụ na ndị ha ekedo ha na fan otu ihe ha nwoke si ekedo ha ọdaba immaturity chere enwere ụmụ nwaanyị ụdị s na-ekodecha ha otu a wụrụ ụkwụ chifee wụrụ aka chifee ha azụ gbara ike ị na-achọ ịgwa gị bụ some people does not have the maturity to touch a na-akpịa so biko ya wụrụ na your s na-ekodo gị na fan send their request biko they don't have the ability to detach from their past. That's why some men, some women, some men, they come in, they're comparing their wives with their ex. Atu say yakwa, buro kan si cho, o go see the picture cho, or ex yakwa cho ke deke.